Igbo ekene m unu. Ọfụma agbọghọbịa sị ka m jụọ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-agwụ ya. Ọ sị bụ na fadu nwaanyị na-abụ na-akwụ ọkwa ịghọtago. This guy wee bịa wee fụ enyi nwaanyị like anya. Na ọ bụrụ na ọ kpọrọ ya sị na fancha niile na-atọ mana ọnya na enyi nwaanyị na-akwụ ịghọta na. Mana ọnya nwa bụ onye izizi ọfụ bido gwabịa okwu. Mana ọka ekwupụtachere ihe ọ chọrọ ikwu ọkwa ịghọtago wee fụzie enyi nwaanyị wee sighelie gwabazie enyi nwaanyị okwu. Nye echeketa ihe nke a mechie ka ajọ ya mechie si enyi wee nọ choice ya. So ọnya na enyi nwaanyị wee kwugide wee kwụsịa. O wee si enyi nwaanyị na ya ga-anụ ya. Enyi nwaanyị wee jụ si na ya ma nne ya. Akwa ịghọtago. So ihe a wutie ọbịa yọba nyanwanya yo enyi nwaanyị nya yọba enyi nwaanyị ajụ si na ya ma nne ya na ọ bụrụ ụdị nwoke ya chọrọ ịnụ. This guy wee bịazịa wee chighelizie wee bịazịa wee gwabakwazi anya sị na onye nwa nke afọ bụlụ mbụ na onye nwa nke achọbele nụ wee mesizie wee fụzie enyi nwaanyị ya bikozi ka ọ nọbazie anyanwa. Ọ sị m nne na ya ka afọ this guy na ya love this guy like ya know this guy too much mana mgbe o ji wee pik enyi nwaanyị ubu gbawasị anya ike kwụla ọtọ gwụ ya. Ọ sị m nne ihe a wutesie enyi nya gba nkịtị ghọtagodibedesie kịta anụnwe wee chigheta azụ bịa yọbakwa ya ka anụ bịa ka fakwụba na ya chọrọ ịnụ ya n'ọnya nwa ka abụzọ. Ọ sị m na ọ bụrụ na ya lọvọzi ya mana ịbụ second option mba na onwe ka ọ dị. Ọ sị m ihe a dị n'ili enute this guy na-ayọ maka na ka ọ yọba dọda girl nye ọchaji elie ka agụ wee jawelụ mana anya nwa ka ji na nwayọ na-agwa okwu ịmago na onye like before. Ọ sị m mana ịbụ second option na o nwee ka si efe ya wee sị ka amala ife ndị mmadụ lụ especially ụmụ nwaanyị. Ọ bụrụ na ị bụrụ nwaanyị ụdị ihe a wee mee na ndụ gị ị ga-anụ that guy ka ị ga-asị ya mba ya jebela onwe ya because na ọ na-afụta gị dịka second option and then ya na-afụta na ọ fụrụ ya n'anya nọ maka na o nwerozi choice. Akwa ịghọtago na o nwee ka ọ dị. Ị ga-anụ ka ị ga-asị mba ya jebela onwe ya. Ọ sị m nne na ọ bụ na this guy gwali okwu mgbe ọ fụli anya fụli afa na abụọ fụlụ onwe fe ịghọtago and na mgbe ọ fụli ya n'uchie dị ahụ until ọfụ enyi nwaanyị ịghọtago na ajụ ọja na ya ga-asị na the guy ya mara ife ọ chọ nọ maka na enyi nwaanyị asị ya mba ka o ji wee bịaba na ọ lovere ya genuinely regardless na ọnya ka o buzọ fụ ịmagolo mee nwe ife o mere. Ịma na mgbe ụfọdụ people ada ama ihe ha chọ until ịmagolo fa nọlụ n'ezi gbara ịtọ. Ike gwụlụ. Ọ sị m nne mana ịbụ second option n'oge ọbụla ya lute na enyi nwaanyị ajụrụ ya ya sịkwana ọkwa enyi nwaanyị afọ ga-abịa soro melie ashabi ya sịkwana enyi nwaanyị na-afụ ya like second option and na fa niile na-ayị everybody maalụ na ọnya na dọka ọ na-akwụ until dọka sị na ya chọrọ ịnụ ya. Akwa ịghọtago. Ike gwụlụ amarọ m ife m ga-ekwu mana ụdị ihe nke a nwee ka ọ dị. It depends. It depends. I don't know but gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka ụlọ ndị ọzọ ntị. Ndị be anyị daalụdụ ka ọ dị n'ụbọchị ọzọ.